Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji bịa taa. Ọtụtụ ụmụ Igbo akwala ngaramara n'ebe ama ama dịka Abụlado nke nọ n'ime okpuru ọchịchị Ọdọfin nọ n'ime steeti Lagos. Nke a mere dịka ụlọ kwụrụ ụlọ na ihe onwunwe ndị ọzọ bụ nke ndị Igbo nwere n'obodo ahụ bụrụla ihe alara n'iyi. Dịka akụkọ si wee kọọ, ozi nke nyere ikikere ịkụri ma ịkwari ụlọ ndị mmadụ jaja na-enyeghị ha ihe nkasi obi ọbụla si n'aka gọọmenti etiti wee bịa. Ndị nọkwa ma were anya ha wee hụrụ mgbe ya bụ ọrụ nkụri na nkwari na-aga n'iru gwara ya okwu si na ndị agha obodo Naijiria ya na ndị uwe ojii ya nọ mgbe ya bụ ihe na-eme, nke bụ na ikwu opim anwụrụ gị ka nwoke. Asịla na Solex si, kama lere onyonyo ya. Ihe a na Lagos, ebe ụmụ be anyị bi na Lagos na Festac Abụlado Lagos ka ihe a na-eme na ebe ụmụ Igbo be anyị niile lụrụ ọnụ ka gọọmenti batara because of small issue na-akọwa n'ọha nwa na ebe ahụ na-akụrisizi ụlọ niile ebe ndị niile bi ebe ahụ ma họteelụ ụmụ Igbo lụrụ anyị n'ime ebe a ma ụlọ nwa ndị n'ime steeti dị ha wee na-akụkpọsị ebe niile na-emebisi ụlọ ndị mmadụ. Ụfọdụ efentigo alọchibe ụfọdụ hospital, some men ahụ adịghị ha, ụfọdụ anatabago village kịta a na-akwụ, ụfọdụ ejebe họteelụ ebe anyị alọji. Emegidego kọlụ dị na since morning kpọgide from Abuja na-akọwa nọ from Federal ka ihe na-emezi. So ka ụnụ na-enwetakwa ihe a na-ekwu na because a na-ekwu okwu Biafra ụmụ Igbo anọ na-aga ụfọdụ na ntị. Obodo afọ ozikwo nwa n'anya, obodo afọ ozi nwa n'anya. Landlord n'ụtụtụ atọ nụziri na-abụrụ tenant. Ndị niile nọ trade fair azụ afịa ebe ha lụrụ ụlọ ka a na-ekwu ihe a na side trade fair a na-akpọ Abụlado Monile, ebe a ka a na-eme ihe niile ana. So mana udo ọrụ na-aga, ọ na-akụtụrụ na-elugo no less than 51 decades akụtụrụ. Even emegidezi kịta esizibego phone ikwu o nwere okwu ya bụkwa drop ode polisi akpọrọ asị nọ from Federal. Onweghị ndị Igbo na-ekwu okwu. Ụmụ be anyị niile ndị ọga niile debere ahụ na anyị na-eji ego niile na ebe nwere ekwuola okwu. Onye kwuo okwu ejide kwa na ụlọ niile a na ụlọ niile a na-agosi na ncha ya apụ apụ. Onye na-afụ ya ejego m tọọ n'ọnụ steeti yọta, so wee na-emezi observe na ahụ ozi abụ atọ chifu na enyego ha mak steeti ebe ụmụ Igbo lụchara iche ndị ahụ kịta na-etikasị ego niile. Ọzọ ịchọziri ihe amasị ka esiri ya na nke a ozi ọrụ ọhọkwa ọrụ mmụọ yọta chọs mee yọta mee ejego mgbe anyị ga-azụ na nwetazi ihu ọrụ ndị akụrigo bụ ugwu ebe ahụ. Ụlọ na-apụkwa ebe akụkwa nkụ ụlọ na-apụ ebe aka nkụsị echekwa m n'obere ihe. Ebe niile ụmụ Igbo lụrụ ụlọ n'obodo a ndị etipechego ya ahụ. Ọ ga-olugbo mgbe ebe enweghị ọnụ ndị Igbo, ọ bụrụ enwere ọnụ kwa abụzi ihe ya eme. Onwe ndị ahapụrụ ndị nwe ụlọ ndị amụrụ. Onwe ndị ahapụrụ ha, nwe ndị ahapụrụ ha. Ị na-anya kịta anụnwa ọ maka na ndị Igbo nwee ebe a. Ọ bụrụ na
ọwụ nọ ndị Yoruba nwe ebe a ọ bụ ya dada kịta mana agwa ha go rest na ọmọ Igbo akwa ịhụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-esonye bụrụ anyị esonye ekenekwa gị onye taa bụ mbụ ị na-afụ ihe onyonyo anyị a sị ma ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi biko ọ bụ na Facebook ka ị na-afụ ihe onyonyo a biko pịara m like ọ bụ na Instagram ka ị hụrụ ya bụ ihe onyonyo biko nwanne pịara m follow ọ bụ na YouTube ka ị na-ekirikwana ihe onyonyo a na-egosi gị biko pịara m subscribe ya na mgbịrịgba nọ ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-egosi gị ọ bụkwa na TikTok ka ị na-ekiri ihe onyonyo a nwanne biko tikiere m ya ma atọ ọkụma ị na-emekwa n'ihe otu a obi na-esi m ike na-emekwa ọzọ maka amakwa m ihe m ji ekwu nwanne nlachikwa azụ nnachi azụ n'ọrụ nke m na-arụbu ịma nla ikekwu ya udo dịrị gị nwanne mmadụ gbado anya